Ọnawalugo nwanne m anawalugo onye ọma abịala ije ụwa anawalugo ọnawalugo nwanne m anawalugo Ezugo Izuọga anawalugo ọnawalugo nwanne m anawalugo aka na-achị mba anawalugo ọnawalugo nwanne m anawalugo ịmana eze ndị Igbo anawalugo ụmụ Igbo, ụmụ Izuọga, ụmụ Nigeria, ụmụ Biafra, amụ Babuchi Izuọga, adreesị ndị mmụọ. Alụsị eze chọọ magha na Izuọga niile. Ihe abịa na-aka wetara unu vidio Ezugo Ọcha bịara ala Ezugo Ọcha na aka eme ikpe Okoli. Ya bụ ọ bụrụkwa Ezugo Ọcha, point of correction. Ezugo na Izuọga niile. Point of correction, Ezugo. Let's Maazị Noble Chibezechukwu. Ezugo, one of Akemi Izuọga, Akanachimba, one of Akemi Izuọga. Ọ bịara ceremony ya ka bịa kịta. Ịbata na ikpe Okoli, jụọ ebe a na-akpọ ndị Bechukwu family. Ọ ebe a na-emebere ala Ezugo. Ebe ọ bụla nọ na-efolo Abuchi Izuọga TV, Abuchi Izuọga Television, Abuchi Izuọga Entertainment, Facebook, YouTube, Instagram, TikTok, anyị nọ ya dị ya. Ebe ọ bụla efolo vidio m, gị eme ya share ka Chukwu gọzie gị. Ndewo. Thank you. How about that? Because every water branch on a wall, every water branch. Because every water branch.
Martina, ndị bụ Okonkwo, ọkpara agbọgọsị nke abịalụrụ n'akwa. 50,000. Sunday Okonkwo, aga Ọgọsị Chukwu, Sunday Okonkwo, n'afọ Sunday, Chukwu na-ekere ya 50,000. I do go down. GK family member, I know Sunday GK family, then I
Thank you.